Hello, Uzoma. Ebe a wụ evening. Ya midnight, ya 4 a.m. 4 a.m. nwaanyị anyị nọ na ya n'ugbu a. Ị na-arahụ na ote ka anyị na-amụhụ gị anya abalị ụlọ aga m amụ gị anya chi hụ ka amụsị. Mmadụ Liberty. Isi ọ nwụọla. Hey! Onweghị m danyị na anwụọla. Ndị ihe nwa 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 ụnụ ga-akpọ mmadụ na phone ote ụnụ kpọ mmadụ ụnụ sọ onye a na nke ihe ọma mere mgbe ụlọ ọwụ ọnwa ọwụ biko hapụtara m n'obi adịdị m mma elesi ọnwụ kwara m. Dede emecha m akparịa gị biko emecha m akparịa gị obi adịdị m mma. Obodo oyibo na-agụ gị ọkwa ibido obodo oyibo everyday but gị gaa na fridge gị were mmanya ṅụọ. Apollos. Apollos, enwere ihe ị ga-ekwu ekwu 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 na call m zụrụ ụda. Apollos, jee nwa. Apollos na-akwụ amaka m ote n'isi akpọ mbụ ihe na-asa aka ọla ọnwụ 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 aha gị wụ ọnwụ bufọ agwala gị concentrate ego ịjọ ihe ihe ọrụ ihe m na-agụ kpụrụ gị gwa mụ na kpọpụta m obodo oyibo bịa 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 ga ugwu kpọpụsị m ụlọ tọọ m nga mkpụrụ ọka nọ n'ime ụlọ kamgbe ha many months m gbara bịa ga nwebeghị ebe m tụpụrụ ụkwụ ma nwata onye ọcha eji ejibere m anya m hụ m na-elebe ha na TV ndị ọcha m hụrụ na TV kamgbe eji nọ na Naịjirịa m bịa Cambodia bịa n'oge na Cambodia ga-abịa tụwa na-ele ndị ọcha na TV jikwa m ụzọ mburu m ego laa Naijiria ihe arụkwa ihe m na-aga kpọrọ jikwa m ụzọ mburu m ego laa Naijiria ga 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 mere ihe m kwesịrị ime. Hello? Yeah. Yeah, Mr. John, sure. Yeah, sure. Yeah. Yeah, I can provide, yeah. $200,000. Yeah, I can provide the account, yeah. £80,000 or so. Oh, good, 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 good. You mean company account? Yes, available, yeah. I can do it. Okay, can I get back to you in less than half an hour? Yeah, I can, yeah. Sure. Okay. Thank you. Thank you. Business. Agwara gị na office m dị otu o si azụ na nkwọ Germany, ọ bụ otu ọ na-esi azụ na eke Japan. Apụ. Dollar dollar pounds pounds ndị a m nụga ọ bụ na account ke m ka ọ bịaga ka ọ na-eke gị. Ị nwere bank account? Ị nwere bank account? Ọkwa onye ka ka na-akwụrụ ụgwọ mgbe na-ewetara gị ya ganye gị ị na-asị m ọ na account gị ọ ihe iji bịa chi Naijiria bịawa were voters card iji emepe account n'ala kọtara ịkwakwa nke a ka ị dọrọ na laptop ebile gị ihe ịnọ nga ahụ ịza call ọnwụ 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 agwala gị akpọkpọ ị ga na ya gị tụọ ego ka m kwobi ihe ma alawa gafere n'ego elu kwa ụmụazị ibe m ma gafere ego elu ntị m na achọrọ m ịgbapụ ntị m na-agbapụrụ ya ntị m oke m gaga buru gold ndị ukwu buru oke ebie ya aha m dee ya Chief Imo worldwide kpọmkwem m bịa gbapụ zụrụ moto Crosstour moto ndị a na-akpọ Crosstour ji ote zụrụ moto Crosstour ote ji efokọsị ụmụ nwaanyị m pụọ na Imsu Junction ebe ụmụ ụmụ agbọghọbịa ejigere school na-adịghị aga school ha guzo n'ụzọ agba akwụna m gaa were moto ote m kwụsịrị ndụ a na-eguzo n'ụzọ orikwa na ọha niile ndụ a na-eguzo n'ụzọ na-eto onye na-ebu hụ m ji moto moto ekwuru ha na-akọlitiri ha egwu elu na-akụzi ha I go go Oshodi for your king, I go Toti for your king m na-akpọ ma m pụọ 40 40 dezie gawa were ndị ndị ọcha kpọwara ha asị m ha were uri ote dee m tattoo ụra ahụ m ote mere black board ọkwa na ngwọ emere gị n'azụ ka ị ga-eme tattoo gị ọgwụ na ngwọ niile jiri gị n'azụ ị na-asapụli ya eme gị isi oyi na-atọ gị oyi na-atọ gị gị na-asali ya ama ama m utility bill m na-akwụ na heater na-apịa gị nga agwara gị ama ewela gị ama ewela gị. Ya bụ ihe mụ na-agụ kpọrọ. Ele ihe akpara. Ya bụ ihe mụ na-agụ kpọrọ. Ele ihe akpara. Ya bụ ihe mụ na-agụ kpọrọ. Everyday gị na-akpọ m. Ele ihe akpara. Ka bụrụ ala nna m refucha ati ịgbagba abịago obodo oyibo. Elele m ala bịa nke Ego ole ka m tegara gị? Etegara ebe ọbụla m tegara. Ala nna m ire ebe mgbọgbọ ole mgbe erire. Ekwuchi ihe niile nna m Ihe rere ọdụ mgbụla. Erepụrụ ya ego ole mgbụla ere mgbụla ere. Ego ole ka irure? Ekwuru m ya ekwu. Ṅụma ṅụma eshe nwetara kansa ewela gị. Piwa n'ihe ọpịpị. Agakwala ga tụrụ nwunye gị ọrụ. Nkwụrụ m ego ka ụmụazị ibe m laga gbapụrụ ntị. Zụrụ moto gbara moto at least m gụbere m ya mgba moto tụ ụmụ nwa pụọ na intu kwụsịrị ụmụ nwa ụmụ nwa wụsara na intu na-adịghị aga skuul na-eto onye na-ekwugharị ha na moto m kwụrụ ha kọrọ ha ihe Ịgba taxi. Gaa kwụrụ ha. Pọfọtụ fọtụ ụmụ nwa wụsara ngafe ha alụkwo m down m bụrụ na moto m ga-ebu maka chukwu mba abụ ụra agwụla ahụ ma ndị nne na anya na-ada n'otu nga na-awụ ahụ ụmụ okorobịa.